Oza, Osifuni Mungu. Yeah, oh yeah, guys. Is it serious? Okay, Manola. A week, Manola. And when you keep it, I don't let me hold on to it. You see, you need Mama, can't you in a quiz? I think my attacking all and go like in a way how Urugo. Or being the Torugogi may humble or to me. Allow him. Another surprise. I didn't know who laugh for Konoga. Ono jisaku ko no motara na emegbu. Hey mama. Mama, what are you going to do? Nobody is using anything against you. Mama Jerry. Opa gwa ke shi Dikeh no noka. Isu na ndị na-achị achị no noka. Eche m na ọrụ na mgba gị na m chọrọ isi fada n'oge ọwụrụ gị ihe obi aṅụrị. Aghọta m ihe na-eme otu a. Ịchọrọ ka aha nna gị fuo. Mama, aha nna m agaghị efu. Aha nna m agaghị efu. Ihe m chọkwara ka ịlụ nwaanyị mụtara m ụmụ. But mama, shut up. Ọ nwere ikwu ihe ga-eme n'ụlọ a. Onwe onye ọzọ nwere ike ikwu ya ni. Ọ sọsọ. Obere oge ọ ga-aghọta. Amụkwa m njekwu ife a. Amụkwa m ihe mere njekwu ihe a. Ewezigo otu am si jike na m na-aga chọọchị. Ewezigo ka m na-aga. Henry, eke ife mụ na ị ga-aga ebe a. Nkarị mesighị ike na. Because aga m ekwu maka na ana m ejizi ụka. Ị ga-ekposi m onye iberibe. Ọ dị mma. Nke ọzọ aga m ekwukwa maka na enyi nwaanyị na-adị ọcha ṅụọ mmiri o jiri sapant. Hapụkwa Baịbụl. Ka m ji agwa gị ihe a. Bịa nwoke m. Ị mana nọ na-eche m enwe n'ebe nsi mejọ gị mana ọ naghị ekwe m nghọta. Ka njuke na gị ka otu si jide gị ego a. Henry, maka ihe na-ekwu. Ichefu na mgbọsị a ka m fụrụ gị n'ụlọ ụka ebe iji kechara gaa n'ihu ụka nọrọ n'ihu oche yiri ihe ọmarịcha efe. Mana amarụ m na stinginess gị akakpe gị ekworo gị inwe ego onyinye inyefu Chineke 1 naira. Stinginess. Ọ wụrụ mụnwa mejere gị obiọma nye gị 100 naira ka ị were nye onyinye. Kemgbe ahụ ruo ugbu a ihe m 100 naira bụrụ nsogbu. Ịchọ ka m na gị were 100 naira nwee nsogbu. Ọ dị mma? Chere ọ wee ego ị nyere m mbọsị a ka m were gaa nye onyinye ka ị bịarụziri ebe a na-akparịzi m na-agwazi m okwu ka isi chọọ. Stanley, nsogbu anọghị. M ga-enye gị ya ọ gaghị esere m na gị m ga-enye gị ya. Mana m chọrọ ka ịghọta na m ejiri ọya ebe a. M ejiri ebe a m ga-enye gị ya. Ọ bụ na ihe eme gị a na m nara gị Baịbụl gị, nara gị akwụkwọ nsọ gị iji n'aka. Akwụkwọ nsọ nkwa? Mba nọ, ekwana nwoke m anya. Chinisi bụ ezi onye ụkọchukwu. Ọ pụtara na ekwensu dị gị n'ime hapụ nnọọ gị nara m akwụkwọ nsọ ma. Stanley, ọ dịkwanụ mma nọ ọ dịkwanụ mma. Stanley kwesịrị ịbụ onye a mụrụ ọzọ na Kristi. Ọ dịkwanụ mma. You need to be born again. Stanley, you need to be born again. Cheke Harry. Ị na-akparịzi m akparị? Nke ọ bụzi mkparị? Chere. 100 naira m nyere gị ka ị were nye onyinye n'ụlọ ụka. Atụgharịara na abụrụzi ihe ọjọọ. Ime ihe mere na ị ga-enye m ego a na tupu nguzo ise. Before the count of 5 ị ga-enye m ego a na ma ọwụ nara gị Baịbụl gị a. Stanley, 1 orutebeghị hụ na Stanley orutebeghị hụ na biko n'o. Ana m agụ orutebeghị hụ na Stanley. Abụọ. Orutebeghị hụ na biko. Lekwana onye ahụ. Orutebeghị hụ. Nyere m ego m atọ. Stanley biko ịmana mụ na gị adịka orutebeghị hụ na mụ na gị adịka kwa. Anọ. Stanley, mụ na-arịọ gị ihe a biko. Nke a ka ise. Stanley biko nụ. Stanley biko nụ. Ihe ọwụna nana ka ihe jiri adọ m o chefula anyị na Oluchi na-akwado ego evangelism n'ụbọchị taa ụfọdụ nta ka anyị rute ụlọ ha anyị na-adọ m ka ihe ọwụ nke a bụ mkpa m achọghị m ka anyị na Oluchi soro jee ikwusa oziọma n'ụbọchị taa
maka gịnị mere? Ụbọchị mbụ anyị na Oluchi so gị ịkụzi ozi ọma, ọnụ isi Oluchi ekweghị ka anyị nweta Chineke mkpụrụ obi. N'ihi ya, maasị mụ na Oluchi enweghị ike iso gị gbasa ozi ọma mbọsị ọzọ. Heo, sista Nana, ka m jụgodi gị, ime na ka Oluchi mata ihe ị na-akọ banyere ya? Mba, ị mara na ụmụ nwaanyị ka ha si akpa agwa. Hai, sista Nana ị na-akpazi agba dịka Nwachukwu. Omume gị ọ na-edozi m anya. Dị ihe iji nwanne gị nwaanyị na-akọ sọsọ asịrị. Ụbọchị akpa gị na-akọwala anyị na anyị bụ onye nchedo nke nwanne anyị. Nnukwu elu ya na-agba anyị sị anyị fụ nwanne anyị dịka anyị si fụ nwaanyị anya. N'izu ebe a na-akọ sọsọ asịrị. Gee ntị sista Nana, degodi m. Sista Nana, m ga-aga n'ụlọ Oluchi. Kịta mụ na gị guzo ebe a. M ga-aga kọsịla ihe niile iji ya na-akọ. Nkọchaziela ya. M ga-agba ya otu ọ ga-esi mee ka ya nwa bụ isi kwụsị. Mmadụ abụọ dị otu maka na m agwa gị na mkparụ gị na-esi isi. Ana m ele eze kati. Papa ụwa, abịakwanụ m ka ị nyere m aka. Otu mkpụrụ nwa m, otu mkpụrụ anya ji isi ụgwọ na-achọ ifunahara m. Mrs. Benson. Mabel. Okay, I want you here now. Ka ikuku di hibe. Ọ bụ na m nwere ike ịghọta gị ọfụma. Isi m chụọ nwa gị na nzukọ ụka m maka na ọ chọrọ isi ụkọchukwu, Reverend Father na chọọchị ọzọ. Ka isi ekwu ya, awụkwana ihe m vu n'obi. Ọwụ exactly ihe nọ m n'obi. Kedu ihe ọzọ ịgba n'obi? Ọkwa gị hụ onye biri ebe a si m na ịchọ ha ka nwa gị chie fada. Gị chọọ ka ọnọdụ n'ụlọ na-amụrụ oge nwa, ụmụ ga-aza aha di gị, aha famili gị. N'iji nke a ka iji sị m chụpụ ya n'agbanyeghị ihe ọma niile ọ na-emere nzukọ anyị. Ama m n'iwu nwoke ma ihe, ị nwere akọla uche. Chetakwa na di m nwụrụ anwụ wee onye rụrụ ụlọ ụka. Mụ onwe nke m n'aka nke ọzọ na-enye aka n'ihe niile ndị ụlọ ụka na-eme. Anaghị m ahafụ ịkwụ otu ụzọ n'izu 10 m mgbe ọbụla. Ihe a m sịkwanụ gị mere m ugbu a, ọkwa n'obere ihe agaghị efu gị ihe ọbụla. Ọ bụ ụzọ taa ị na-eburu m ihe mgbagwoju anya. Ịghọta ha, ị na-akpa agwa ka onye na-ama ha Chukwu, an unbeliever. Ma chetakwa na akwụkwọ nsọ mgbe gboo ihe gbasara nna anyị Abraham. That's exactly my point. Abraham wụ nwoke, mụ onwe ke wụ nwaanyị. Nke abụọ, ihe a na-eme ugbu a ka m na-ekwu okwu ya. Ọ wụghị ihe akụkọ akọrọ n'akwụkwọ nsọ. Mgbe ọ na-enwe ike eje seminarị. Chetakwa na ọ bụrụkwa na ọ bụ uche Chukwu n'oge isi ụkọchukwu. Ọ wụghị ya. Obinna ji aka na-eju onwe ya. Aga m akwụsịkwana ya. Mrs. Benson, gee ntị ka m gwa gị. Ọ bụ na ọ bụ uche Chukwu n'oge isi ụkọchukwu, oge isi ya. Ọ bụrụ na ịkwadosighị m ike, nwa m shie fada, a ga-achọkwa onye dịka m n'ụlọ ụka gaa. Mana ka m gwa gị n'ihu Chukwu na mmadụ, enwe ofu onye ga-apụta na ọsịna karịa ọha niile. Laa ji eche echiche. Really? Anyị ga-ahụ. Papa ụwa, ka m gwakwa gị, e buru ozu onye ọzọ, ya dịka ekwu ụkwụ ka ndị Igbo siri tụọ n'ilu. Onye si akpa ụkwụ ma ebe ọ na-ekwu ekwu asụrụ ọrụ.
Hey, what God. Bịa nwoke m, o doro m anya na m ejizigo ego. Nyaghachi m akwa nsọ m ugbu a. Nsogbu adị afụgo m ya idote gị ya mana ọ ka fọrọ ọmụmụ nwa nene anya kemgbe isi m nyere gị ego a ọ bụ na m ji m azụ afịa ịma ha adịgoro m azụta ọmụmụ nwa biko nwanne ihe m interest ego etekwana n'aka ihe m interest na ego a nye gị akwụkwọ nsọ gị nwoke ma mara omodi kachi kere gị ya ị mana mara omodi kachi kere gị ya ị nwere n'obi ntachi ihe awụrụwa ọ bụkwa ofu chikere m kekwara ego a ọ chikere m kere ego a ofe ihe ka m gwa gị eziokwu ewezugo ofe ihe na m akala inye gị ego a na m akala inye gị ego a ma ewezugo ofe ihe nke a ka ị mana Hey, Harry. Iwe mana muna gari ka. Ebe gị na-eme ka ị mara na mmụọ nsọ abụrụzi Chukwu. Nsogbu adọrọ ime na. Enyego gị ego ugbu a na-achịzi m akwụkwọ nsọ m. Eji m akwụkwọ nsọ gị ebe a, eji m ebe a. Gọbli. Ịma mụ enwe ezigbo ọyị m Henry. Gịnị ụgwọ ọbụla na-eme ka ị mara na mmụọ nsọ abụrụ Chukwu. Ndewo o. Ka ọ dị esi ụka. Kịtịkpa gbụwara gị anya iche na ịma ihe na nyere gị without interest. Ekere apị wete nye. Mama, what is all this? Ishe mebiela gị. Inwekwara nsọpụrụ. Olee ike ị na-asịtagharị ọnụ? Mama, what is all this? Mama, I like ọkwa m ihe a ịgwa gị eziokwu. I like ụdịrị omume a cha. Ka ihe a ga-akpọkwa n'ihe nke a. You never cease to amaze me. Kama ị ga-enye nwanne gị aka na-agbaziri ya na-atụziri ya gaa na-asọpọtụ ya. Mama, olee ihe mere ji were okwu banyere ezinụlọ a were gawa n'ụlọ? Ihe awụkwanụ ịhụnanya nne hụrụ nwa ya. Mama, ịhụnanya nne hụrụ nwa ya. Ịhụnanya nne hụrụ nwa ya ka iji gị gawa n'aka dadị si dadị na ọchụpụ nnụnụ ụka isi na ọwụ ịhụnanya nne hụrụ nwa ya. Ihe a na-emekwana ihe awụ iji chekwaa gị mee gị ka ị ghara ime worst mistake na ndụ gị. Ị ga-regret. Ị kwesịrị ịdị grateful. Mama, ekwesịrị m ịdị grateful. Ekwesịrị m ịdị grateful na ị na-akwado ekwesịrị m izu okwu Chukwu kpọrọ m. Ana m achọ ime gị ka ị ghara ife Chineke. Ihe m na-ekwu gị chọọ iwu onye ụkọchukwu n'eziokwu, aga m eziga gị ụlọ akwụkwọ ndị pastọs gị gụchaa zụta ma emeghere gị chọọchị. Mmeghere gị ya kwa m ikwere na ị ga-alụ nwaanyị mụtara m ụmụ m. Mama, Obinna, ihe a mama na-ekwu na-atụrụ uche na ya wee ebe ihe ka ọ na-ekwu. Shut up! Afụrụ m na mama akụjuola gị. Maazị ihe ị nwere ike ikwu. Mama, ị nọ on point. Ịhụnanya ihe a na-ekwu. Ịhụnanya, ọkwa ịhụnanya. Adị m afọ. May God forgive both of you. Chukwu gbaghara unu na-abụ. Agbagharụọla gị maka akwụkwọ nsọ kwuru sị nwatakịrị sọpụrụ nne ya na nna ya ka ndụ ya n'ụwa dị ogologo. Mama, Chukwu gbaghara unu na-abụ. Ọ ga-agbaghara anyị. Ada m ugbu a ka ị bịara nọ. Eme anya gị mee nwanne gị nwoke ghara
ime ihe ọ chọrọ ime. Aga m azụrụ gị ihe ọ bụla ị chọrọ. Ziga gị obodo oyibo ka ị ga mee masters gị. Are you serious? Are you serious? Wait, let me help you. Oh, can you get a cup of aqua? Mama, Kuniha. Oh, Mama, it's okay. Hey, Mama. Papa chekwa chukwu ihe nna chi gana abalị ole ka nọ ga-anọ n'ọzara nwa ọkwa ndị gaje maka mgbasa ozi Chukwu ọkwa mgbe ọbụla adịrị mecha ya pụta Chukwu n'obi mgbe aka anyị ga-adị lotawa gekwa ntị amakwa m ihe m ji ajụ ofu yewu 1 kedu ihe mere nụ ndị akpọrọ onwe ha preachers ma ndị ọkụ oziọma kechi iji aghụghọ nata Chineke ihe ọ ga-ahụ onwe na ọzara ke ihe a na-eji eme nwa m ihe ọ dị mma ihe onye na-amaghị ya ajọ ihe eji na-aga n'ọzara ọkụmọdụkwa ebe Elijah nọ na-eti mkpu na-ekpe ekpere ngozi Chukwu na-abịrị ya ọ wee kpatara imirikiti ndị ụkọchukwu ji na-aga ebe ahụ akụ nke ụwa agbakwa moto erikwe emekwe ka ahụkwa ihe ga-egbochi ihe ga-eme ka ị ghara ịhụ ohere fee Chukwu gị ọ wee kpatara ha ji na-aga ebe a ka ihe ndị ị nụrụkwanụ nga ahụ na-ekpe agwa anọ gị n'azụ narị ma ọwa agụ narị gị n'ike elezi ihe onye ọ ga-emezi nwa m ka ekwenye ebe okwukwe nọ ọkwa okwukwe ka anyị ji biri n'anya ọwụ n'ọzara ọwụ n'ugwu Zayọn n'ịnọ ebe a na-ekpe ekpere na-akpọku Chukwu ị na-agagido na-aga na ya hụ n'ihu ọnwụ ọnwụ ga-agba ọsọ negwe ma agwọ ma akpị igwudo hụkwa ọtịa gị na-aga n'elu Chineke anna m mgba gị nkịtị na ị ga-akọrọkwa gama kọwara m oziọma na n'elu kọ prichin nke ka ọkọ ọzọ biko anna m biko ihe m ji ekwu amaka ihe m ga-ekwe maka enwere ndị m na-ahapụzi ụmụ nsogbu adịrọ mpapa enwere ihe ọzọ anyị ji biri na-ahụghị okwu Chukwu ị na-agba ya ume nwa m ị ga-aghọtacha onye Chineke ọma biko nna ụmụnne m gbaghara nnu m unu makwa na mma unu bụ enyi kamgbe anyị dị ntakịrị ọ ya mere m ji gbakwute unu si unu biko unu gbaghara m biko unu amatala m ihe m mere emeteghị m ikpe mara m biko nna ụmụnne m biko unu gbaghara nnu m biko dịka enyi na-akwa enyi ya n'ukwu enwe ihe ọ bụla ị chọpụtara n'etiti gị na enyi gị nke na-ezighị ezi ihe kwesịrị ime gị bịa ka unu dozie ya ọ bụghị iburu aha ya na-akpagharị anọ m n'ihe mgbu eze izu gara aga gịnị ka ị mere dịka enyi m gị buru aha m na-agagharị na-agba ndị obodo na m nwere ọnụ isi Oluchi eziokwu ị gaghị ata m ụta mụ onwe m amaghị ọ nọkwa m na-eche n'ime obi m si ka ihe butere Oluchi n'ụdị nsogbu a maazị ka m jụọ Chiọma mesi ọnụ gị jụọ onye jụọ Chiọma ị na-akọ sọsọ asịrị kwụsị gị bụ Oluchi na-akpagharị imechazie si ka mụ na ya ghara iso gaa evangelism ị na-asị jụọ Chiọma biko okwu ofe okwu ahụ biko na Oluchi gị na Chiọma biko nna ụmụnne m emejọla m megide n'igwe n'ụlọ ikpe mara m biko ikpe mara n'ụmụma gị nụ biko na ụmụnne m gbaghara n'ụmụ ikpe mara n'ụmụma gị n'ụnụ biko na
ụmụnne m gbaghara. Zoke agbara na m gị ozugbo enwere m nchekwube na anyị ga-eso pastọ wee gaa ime ọzara gaa nọnyere Kraịst. ụmụnne nna Kristi ekele m ọnụ oge m nọ ebe a dịka ọgbakọwa mụ n'ọnụ nọ n'onwe m na-ekpe ekpere enwere m ihe mkpughe Chineke kpughere m si na enwere obodo nọ n'ọchịchị okwuchukwu erubeghị ha ntị obodo ụmụ eze a na-asị na anyị ga-ekpebi na anyị ga-ebu ozi okwukwe bunyere ha ka anya ha mee kpughee ọkwanye ya anyị ga-emebe n'aha Jizọs ugbu a ọ bụrụkwa ihe ofere ọ dịghị na mfe ma Chukwu ga-enye anyị gbaa ya ume anyị ga-eji mee n'aha Jizọs. unu afara ihe na-adịghị omiwe ka otu a ga-esi nọrọ nnọọ ga-abụrịsị ihe na mmadụ si n'ọdị ya eziokwu na enwere obodo nọ n'ọchịchịrị ka otu si gbasa m ka otu si gbasa m ga-eji ga nwere ihe na-gbasara m ahụ Moses wee yiri gị Moses ebe a were Moses na ebe a papa gịnị kpatara ijiri kwu dịka okwu a ọ pụtara na ije a ga-adị egwu ezigbo ajụjụ ị ga-enweta ezigbo azịza ọnụ ma na obodo a na-ekwu ihe a imirikiti ndị mgbasa ozi Chukwu ndị ụkọchukwu agachitego ebe ahụ ka ha kpughee ha anya site n'okwu Chineke ọ dịghị ha mfe maka naanị onye eze ha a na-akpọ Ezeke si na onwe ha Chukwu ọzọ ndị ebe ahụ ga na-efe na-awụ nsọ ya o kwuru omume Chukwu jiri ya n'aha Jizọs. Amen. Mana ụmụnne na Kristi anyị ga-agakwa ebe ahụ. Amen. Tụwata ha n'agbanyeghị na nwoke na-egbu mmadụ ọ na-egbu mmadụ ha igbukwe mmadụ n'ụwa ka ugbo akwa a na-egbu mana Chineke ga-agba anyị ume anyị wee mee gịnị banye ebe a n'aha Jizọs. unu afụla udokwu aha na-ekwu na adịghị m iwe kwuru na ebe a obere ga na-asị na Stanley na-ewiwe ọkụ a ga na-ekwu okwu ụnụ ama nkwu okwu oge ihe ga-emebibe igbe ọ bụla onye tara ahụhụ ya ga ebe ahụ ga-rie ndị oyibo siri workshop ebe ị nụrụ ka ị ga-eri ọ bụrụ mbịa mba bụrụ isi ihe m na mmadụ isi ya ga-abụrụ n'isi nke m unu ebe a mpasị na-egbu mmadụ ebe ahụ ụnụ ama nkwu okwu ebe a na onye pụzi ga nwa ebe ahụ na ọ bụrụ na mmadụ ga nwere onwe ya adị m aga mụ adịghị aga ichefuola na Chukwu anyị na ọrụ aka anyị ihe ọbụla anyị rụtara na uru anyị nọ n'ime ya na-ekwu ewu chee ka m gba gị Stanley ma Chukwu gbaghala gị maka ịma ihe ihe Chukwu gbaghala gị mgbe ọbụla ị na-agba agba dịka onye a na-arụ n'ubi Chukwu mana ịmachakwara ihe gbasara ọrụ ubi Chukwu mụọla kpọrọ gị okwu ka a ga arụ ọrụ iru n'ebe a na-ekwu ewu ụmụnna anyị ga-aga ụmụnne na Kristi ndị ezi omume ndị nke Kristi wepụtara sị ha jebe n'obodo ka a na-agbasa ozi ọma anyị ọkwa anyị ga-aga n'aha Jizọs. O kwere m nghọta na anyị nwa anwa banye n'obodo a wee merie nweta ndị okwukwe ha so na nke Chineke anyị ga
eso na-achọ eze ebe ahụ na ndị agha anyị tụwatakwara ebe ahụ ga-esokwe na-ebi na-achụ eze ebe chara ha mata ha so ọ bụ n'ime ị ga-aga were aka elu amaga ebe ọ bụ na a ga-abụ eze amaga Onyamini doda onyamena se oyekesi umukwaza osifuni mungu oyekesi onyamini doda onyamena se oyekesi umukwaza osifuni mungu Uwadiabu onye gwara gị ka ị gbara otu mkpụrụ nwa nwoke tinye na ndị na-aga ịgbasa ozi ọma n'obodo nnụrụ na-eri mmadụ na-eri amụsụ. Mrs. Benson, wetu obi gị. Wetu obi gị. Enweghị ihe mege. Mana isi emebiela m. Ọnwụkwa mkpụrụ nwa gị. Nwa gị ji aka eme gịnị? Wepụta onwe ịrụrụ Chineke. Ma chere onye gwara gị n'obodo ahụ jọrọ njọ. Kpewe ekpere kpeshi ike. Si ihe ọwụla emetụkwara nwa m n'ahụ. Enweghị ihe ga-eme. Mpechi n'ahụ ya ma ya lọta ọ ga-awụ an eye for an eye. Enweghị ihe ga-eme ya. Ma gwa gị. Enweghị ihe ga-eme nwa m. Kpewekwa ekpere gwa ya ka ọ ghara iso ha aga. Enweghị ndị oyibo na-akpọ na ọ dịla late. Gịnị? Nwa gị apụọla kemgbe elekere 3 n'ehihie. Ọ gabala ebe ahụ. Chukwu kpọrọ ya. Enweghị ihe ga-eme ya. Ya pụọ gị na nwa gị nọrọ nga gịnị ka unu nọ nga na-eme? Ọ dị ka iwu onye na-achọ imebi ndụ ndị ọzọ ma hafụ nke gị. Anyị mesi ọwọdụ egwu. Kpere ekpere ka ihe ọbụla ghara ime nwa m. Mmecha gị ihe ma nwa m lọta asị na o nwere ihe mere anya ya wụrụ an eye for an eye. Nwa agwa gị ị nọrọ onye gị na ya na-eme ihe ị ga-anwa. Papa, n'eziokwu otu nwaanyị na-esi ele m anya anụ anabata ya atọ. Ọwụ obi nwaanyị otu o si ele gị m anya a ga-amakwa ka a ga-emekwa nwaanyị nwekwa emekwa ihe n'ọchọkwaghị ime. Nwa ya agaghị ebe ọ ga Chukwu kpọrọ ya. Chukwu ya nara anya n'ihe n'okwukwe. Onye ike Chineke mba n'ụlọ ga-abụ ihe ndị afọ. Ayite mama, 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 hey, mama, mama, mama. Jesus can break those chains away. Mama, break those chains of pain and grief. Mama Jesus,
Papa. Ke na ngi me ko neba. Enwe bebe na aso ga nula. Ya wure ba ke bebe anoro. N'eziokwu amam ihe gbasara ụmụaka na-ewute gị beba. Amam ihe na-eche. Aga ekwo ga emego ka anyị hapụ gị mana ndị nwe ụmụaka obi adịghị ha jụụ. Mana gị kwụ n'iji mmiri na-agụ mmadụ ọgwụ mgbuzi onwe ya. Biko akwenye m na ihe Chukwu nna ga-eme ya nwa kpọgara ha ebe ahụ ka akpasitekwa ya azụ. O biko ihe ga-eme bịa ka irie nri. O biko Aite mama, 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 hey, mama, I'm serious. Imagine if you have this like this. He's a city. Mama, break those chains of pain and grief. Shang-a-lang, mama, Hey, Nemo. Mama, Let's tell you she be compassion. Ajuwaya. Oh yeah. Tell Adamo. Mommy, stop. Adamo. No. Mommy. Onye gasoro asopere. Were oyibo. Suriera mbile ni sheha. Ikago onye awon. Oh yeah. Adamo. She's my friend though. How are you doing? Welcome. Welcome. Thank you. You are welcome. Welcome. Mommy, you ain't kept the weather. You go over. Mom, you guys. Hey, Mommy. Jason. Hey, if there was this, I ever was this song. Leave paper, what is up?
more say so. Ask him give more say so. Ask him give more say so. Hypocrite. Hapo yaga, ask him. Onyapo. Esiwo okoko. Ho, bile ba. Bile. Ene mene mu ishike. Bile mba gbogbo gina bile ba. Asenge bile. Onyapa de ke o. Give me ma ko of your son. Go down. What is that? You want? Cancel. Cancel. Okay. Cancel. Hey. Oh man. What did you mean? Ọwụ we ezege eze ụmụ nze eze ala niile oru n'Igbo ma nwoke ma nwaanyị na-eshi mba kwuru mba bịa na-efe m ofufe na-akpụ isi ala na-enye m ka m jụọ gị kedu ihe si butere gị n'ala kwapụ eze ndewo eze ụmụ eze mụ na ụmụnna m si mba dị anya ikwusa ozi ọma nke Chineke n'ala naanị m bụ chi ogige naanị m bụ chi ọmịiko kedu ihe ibiri ikwu gịnị ka ị na-ezi maka otu Chineke ha dere eze ndị eze Chukwu nke amara ha ya o nweghị chi ọbụla a ga-efe enwere na-abụghị naanị ọ bụ mbuchi nye ala ebe niile ezege mbanụ ịbụ mmadụ chim bụ mmụọ onye kere n'igwe n'ala chi gị bụ mmụọ chi gị a na-ahụkwa ya anya kedu ihe kpatara na chi gị a enweghị ike anapụta gị na ngọlọtọ m napụta gị n'aka m ugbu a ama m ihe m ga-eme ị ga-aga ihu chi gị a n'ihu na ihu ka ị jụọ ya onye m ga-aga ihu ya
Ese que mula no pomo. Ni kangeme. So posri. Amo ndo kwa no biko. Obu na eziga anyị ga-emechi nke. Ezeke Galusigo ọkwa ka m na-ekwe gị. Ayite mama, ayite mama, ayite mama. Ayite mama, ayite mama, ayite mama. Ayite mama, ayite mama, ayite mama. Ayite mama, ayite mama. Chima, ya bụ na ichutabe. Ị ka na-etinye ọkụ, ibido. Hey! Agụrụ eme n'ife. Obido ihe ime. Hey! Ka gbogbo m. Okechukwu. Oh, awụọla nwaanyị lọtara dosa n'ụlọ. Ị ga-eji gacha ịbịarụzie gị jụọ m echichabe m nri. Ke kwene ihe kaptara. Chere. Ị na-achọ gwa m na ya bụrụ gị so ogbo rashi bụrụ mmiri mbata ebe a ike ga-atụwa gị baba hụrụ nka sisi na-eshi nri nna cherekwa naanị otu kan iburu gaa mmiri ka iji na-ekwu okwu Emeka agaala nga mmiri 3 kemgbe chi bọrọ naanị ofu ugboro gara ka iji ike ekwe m ntị n'ụlọ a onye ya nwa bụ Emeka mụwa bụ Okechukwu biko ezigbo na Okechukwu atarọ m gị ị na-anọ atarọ m gị ọ mama ka m ga-ata oge ọbụla bunye Okechukwu nri bunye Okechukwu nka bunye Okechukwu nka lee otu ihe onye hụ gị na ya echena na iruola n'afọ m n'ama ọma na nwa ka na-eteta ka ewu were ahụ ọnụ kpudoche ebe ọbụla ekele dịrị Olisa bi n'eluigwe n'ihi na mụwa bụ nwoke ngị nwa bụkwa nwaanyị biko lee mmiri gị mesịa ọ mmiri ga-enye egbochi gị mgbe ihe na-esi ka isi ọsụsọ na-enye ezigbo agụ na agụ agakwala ọkwa ịchọrọ iri nri gaa bute ite weta ihe eji asụ ose bịa sụọrọ m ose ọkwa ịchọrọ iri nri ka anyị tike aka ọnụ shie ya mmadụ ka ewu lee ego dị gị lekwe na ihe si gị na ọ na-agba asị oke ibi nwaanyị dị ka gị mgbatacha gị mmiri na ụra asị mbịakọbịa nyere gị aka bịa tụwere gị ose lee ihe si gị na ọ na-apụta usoro chibuzo ga na-amụ na-aba n'ime ọ bụ gị ma nwa onye ga-enye m ukwu njọ onye ga-enye m azụ nkọtọ onye ga-enye m azụ akụ ebe onye ga-enye m Ikechukwu kwa kemgbe mgbapụzi ile emelewa gị mmelewa gova tukwa mchiso calm down now. Let us thank Mama first. Mama, thank you so much. Thank you. The food was delicious. Chisom, olu enyi gị nwanyị a olu ya na-atọkwa nnọọ na-atọ delicious ekwa? Yes, Mama. Iji ya nwa m iji ya Mama biko chiri n'akwa chi ikpuo ya nọ ebe ndị mmadụ ahụ be ya ị chọziri ịgwa the whole community na nwa gị shi service lọ butere gị akwa ụmụ m ejire m oji ha gara ịkpọrọ m mmachima kpọọ ele ha ịma ya ka m kpọọ ya gwa ya na aga m amawazi akwa ngawa ahịa mama akwa ke ịchafụ ya. What are you talking about? My mother want to tell the whole community that we came back with wrapper for her. Mama, is that what you want to talk about? Mama, if you come to the city, there are lots of beautiful rappers. Don't worry, I'll bring lots of them for you.
Asi na oge egotere gị akwa ọzọ. Hey! Sarachi! Mary! Yes, Mama. Magdalene! Nne Jesus! Thanking you plenty! No problem, Plenty, Mama. plenty thanking you! Mama is okay. Hey! Mankecha! Ịma na-emere m kota ya mara akwa ya na-emere m kota. Nke ma ga-emezi gwara. Hey! Naanị m! Mụ na onye hazi. Gị na-egwu nke a? You know you're supposed to go somewhere. It's true. Mama, biko anyị chọrọ ịkpọrọ enyi m nwaanyị gaa ime obodo. Ka ndị obodo hụkwara na nwa gị shi service aweela. Obodo nke ole? Obodo anyị nọ. Sọmbịa. Na-echefuzi echefu. Chefu oge n'obodo anyị ashiri ike. Mama, ya na ịka nọkwa n'ishi. Mama biko, agaala m city, gaa university, kekwanụ service. Emepego m anya. Ọgwụkwa ihe ahụ na-eme mgbe gboo. Biko mama, onwe ihe megani ka mkpụrụ oyi m gawa. Anyị atụghị akwụkwọ n'oji enye ọrụ. Mgbe ime ihe mere unu gawa. Okporo ụzọ ahụ. Tọ ha dị ogologo. Unu na-aga ya ogologo. Onye lele anya n'aka nri. Onye tụpụrụ unu ọnụ. Unu egewe unu ogologo fere ya aka ga. Eze gị nọkwanụ n'obodo. Sorry. Who is this Ezege you are talking about? My dear, is one man called Ezege, our king. I don't know why the villagers are afraid of him. But me, I'm not afraid of him. You know why should you to city now? Of course. My mother is afraid of him. Ezege can be pushing man. Mama, because when we shine. Let's go. Mama, don't worry, we'll be fine, okay? You will be fine. Yes. Leje na anyị nụ. Ọ bụ gị ma nwa. Mankechi! Chisom alọlọ! Emege ebe hụ njem ga-eji na-aga ahịa. Again. When you are na abada. Ị chọrọ ịgwa m na enweghị ihe hụrụ na abada. Enweghị ihe m hụrụ, onye ka m si kọrọ m. Uduka amụma mara n'abalị. Kemgbe nne na nna m si mụọ m n'obodo a, ahụtụbeghị m ya mbụ. Nwanne m nwaanyị, anụkwara m ụda ya. Anọ m na chi anyị Ezege gburu otu onye n'ime ndị ọbịa ụnyaahụ. Ọzọkwa, n'oge gara aga ka ọ kwụgburu otu n'ime ha na ukwu ụdara. Ị na-achịgwa m na o gburu ọzọ? Eleghị nwoke a chediri nnọọ n'ọnwụ. Ọ bụ ihe kwesịrị ha. Ha bụ ndị si obodo ọzọ bịara inyopụ anyị. Inyopụ gị? Inyopụ nnọọ gị? Gbakene m. Eleghị ihe unu nwere a na-enyopụ enyopụ. Gbagodi m ihe gị na Ezege gị ọnwụ nwere a na-enyopụ enyopụ. Na-echerekwa ka m gwa gị. Ị jụọ m, aga m asị ndị ọbịa nwere ebumnuche ọma ha jiri bịa n'obodo anyị. Ha bịara inyere anyị aka, mana obodo anyị ka nọ n'isi. Achọpụtara m enwe ihe ọzọ imere ikwu. Alawala m. Chere ka m gwa gị. Ọ ga-aka gị mana imekọtara ọnọdụ gị. Ife na nsogbu onye ọnụ ụgba. Nne, ọlịla ka ị na-alazi? Mba, ana m abịa. Chere ka m ga wetara gị ute. Nọọ nke ọma. Ọ kpụrụkwa n'ọhịa lee ya, ma ị chefuola mma gị. Ọya. Iya, all like you guys.
How am I again? No, oh, go to know the Nam Magikwana. Ogala Oro, Yano Kitchuko. Inagala Oro. Oh, yeah, well, young wine. Hi. Good afternoon. Good afternoon. Malushi Guausa Chorambe. Eh? Guausa. Makarobi, see no Guausa, so we get a over there. I hear Mary. Mary, this is my friend, though. Her name is Chidima. So how are you doing? Hey, you give me quick. Or you want a man, I know you. And a man, no, oh, see, a little tea, Mary. He gets here. I am fine. I am fine. Wow. It is a madam. If you're not, or so, do you believe? Yes, yeah. Welcome. Welcome. Oh, thank you very much. Welcome. Welcome. Hey! Baby, no! No, the noggin mouth. Oh, I ain't the See when I'm come. Makwanyana onya. Silver goats. Kukwalaka akola no. Silver goat. Nne, nke a makwara mma o. Mana ele engine nke. Ana anya ni anya ihe uru nke m. Hey! Ị ga-adobi ya hotel anya, ị ga-adobi. Emecha gị nyara ya, mana godosi ya. Onwe m chọọ ka imere m. Ka chọọ m ka ị kpọrọ m gara ime obodo. Ka m zife na oyi nwaanyị. Ime obodo, otu ọ dị. Nke a gosiri na o tere pụrụ. Ị ma na o teela. Ị chọrọ ịkpọ onye ọbịa garịa n'obodo anyị. Ichefuru na eze ga na-eji anya ahụ ndị ọbịa. Ke no ihe unu na-akọdi kemgbe abalị m lọtara mma m eze ka anyị na-akwadokwa ịpụ na mama asị m unu ekwukwele ekwu unu na-emekwele nke aka ke ihe na-enye unu mana eziokwu ka ọ na-agwa gị aka m adịrị ọkwa ya ihe otu nwoke a si egbu ndị ọbịa ka ọkụkọ ka ọ na-egbu biko ana m atụ ụjọ agakwala m akwụkwọ akwụkwọ m graduate a youth service copper biko chụkwa m ya agaga dosa ihe aka ka m dịsa mgbachikwa n'ụzọ Hey! Ndị m ọma. Ọ dị nnọọ gị. What's that rubbish? What do you want me to talk? What do you want me to talk? No, your village is civilization. That's civilization. Hey! Jesus Christ. I've never seen this kind of thing before. My goodness. Hey! Why is this man punishing people like this? Look at my village. I thought we have developed. Mama! Forgive me. Hey! So, who can I wait again? Eh? Mama, I'm going to gawa n'ime obodo ka anyị na-agafe n'ụlọ ezege gị ya ọ na-eze gị mama ihu ihe anyị fọrọ ndị ekere eriri n'oshishi chekwara na m abịa ọzọ anyị hụrụ ndị etiri n'ụlọ nga mama ka ihe mee nwoke a na-adị wicked mama what I saw today hey I have never seen it in my entire life hey
Hey! Ya kwuru ihe kwuru mụ anọ. Chisom. Mama. Enwere onye unu gwara okwu. Mgbe unu hụrụ ndị ahụ ekechiri. Enwere onye unu tụpụrụ. Mama ka ihe mmiri na-atụ ụjọ. Ịmụta akwụkwọ no graduate o. Hai! Mgbe unu na-alọ, unu na-eti mkpu ahụ unu tiri mete m n'ụra. Enwere onye nụrụ ihe unu kwuru. Mama, nwa gị ga-aga hụ eze gị ahụ. Ka m kwutu okwu gị ka mebi brain ya na-agbakashi agbakashi. Ị agabe. Ngwachiri. Ka unu na-alọta ugbu a. Mmeri. Mama. You. Come back. Talk. Person hearing. Mama, why won't we talk? Should we keep quiet? Mama, it's what we saw. Why won't we talk? I could. Let's go inside. Why are you afraid? Let's go inside. Papa ka ngwakwa go obi adị ọmụmma cha obi adị ọmụmma ịmara ebe idosere nwanne m nwoke ga-akpọpụta ya o gị zipụ ya bịa nọrọ ebe a ka edi ha ga-akpọ ihe nke obi adị ọkwa m mma ịgwakwa gị eziokwu. Onye ọrụ kwuru bịa ebe a. Oke, ọgbaghị njọ ka m gwa m ọnụ nwa ọnụ gara nshipụ Chukwu nkụzi okwukwe Chukwu mana eziokwu mgbe ehihie m abalị ana m arahụ ụra ote ka m na-ayọ Chukwu na-ebu ọnụ na-ekpere ya si ka oju n'ebe ụmụaka nọ. Gịnị ka m ga-emekwenye? Nye nọ n'ihe awụ anyị ga-aga n'obodo ka anyị chọta ndị mmadụ ga-abanye oje n'ụzọ ka a na-achọ ha. Biko ndị otu gị ama m onye ewo iso na ndị ahụ na-aga agba ọgwụ ka ha ụlọ ụka ha wee too ka ha wee baa iji ụmụaka Chineke kpọfụtara n'ụwa nye ha akara ọma ga-eji ha gị na ndị otu nzuzo na-agba ọgwụ na-egbu ha ji ọbara ha na-eme ihe ọsọrọ gị ka m gwakwago ọbara nwa m gị ji ya bụ ọgwụ ana m eji alili dị m na-aṅụ isi na-aṅụ iyi si ị ga-ama onye nwụọ. Ọnwụ ihe m pụtara onwe imene biko gabanụ nwa ọnụ ga-elota echiche ndị ọzọ. Sorochi! Arụsị! Ke Chisom! Chisom! Who are you people and what are you doing in my father's compound? Richolo! What are you? What's your point? What's going on? Take your hands off me. Hey! Get from here! What's your problem? Get from here! Chere! What is this rubbish? Hey! Who are these haggard looking men? Mommy! Mish! What do you want? Hey! Please! Will you go out from this compound now? Lay your hands on us. I'll call the police for you. Oh yeah, leave! If you dare touch me,
Adam waji otu mkpụrụ aja chisi ụkwụ arụsị biko zenu Biko no make ebe nwanyị isi ikpe nọ biko na Mario gị biko nwere m chọrọ ịgwa gị biko Ezeke ịma na onye mmụọ ana m erubere gị isi mụọ makwa onye nwụ ọ gị wee eze kacha eze niile n'obodo niile akwa gị nwawu dike a na-akpọ aha ya na mba n'aha ya na mba ọzọ ụmụ eze niile na-akpọ isi ala na-enye gị otu nchịkwa na-akpọ nke na-enye gị gbaghara Chisom ofu mkpụrụ ngwa nwere ọ naanị ya ka m nwere nwe m onye ọzọ ọ ka nwatakịrị na-asa ahụ n'afọ gbaghara ya wee ihe ọma biko ofu mkpụrụ nwa ga-abụka gị ofu mkpụrụ nwa gị gara zuzucha ihe niile ọ na-ezuzu gụọ ihe niile ọ gụrụ kpọ ya akwụkwọ ya bata n'ala nna-achị dịka eze ala nna-achị dịka chi ọnụ na-agba ya tọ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  ihe gbasara ma ghọọ ihe dịrịla ya lee anya ediele m nke ukwuu ọ bụrụ na isi n'ihu m pụọ ugbu a aga m eji ga-eme mmemme onye ara ka mmalụ dọpụkwa gị ire ilechara m anya Ezeke na-achị achị na-ewu ewu kpughepụ ya nwata nwanyị ịdịgo njikere ikwu okwu ugbu a ekwekwuru Ezeke na-ekwu kedu onye sitere unu n'ala enwe onye zitere anyị bịara n'onwe anyị bụ ndị mgbasa ozi Chineke onye zitere m biko rapụ ka m laa emerụla anya ọ bụla ị bịara n'onwe gị Ezeke ọma ama Ezeke ọma Ezeke bụ chi obi ebere na chi ọmịiko ị ga-ala otu isi zite onwe gị m ga-ezigakwa gị ka ị lakwara onwe gị gbara
Ezege ikukbola manya o Chisom Adam Jemono Ezege onye ga-azụtara n'ụmụ akwụkwọ ọzọ, onye ga-akpọ mama ya ọzọ, onye ga-akpọ mọmị. Eleghị m nọ n'ụwa emega. Ezege ebe ọnwụ ma ekwere ekwe ma anyị ekwe ịtụtụrụ anyị na-egbu ebe anyị lechara anya si n'ọnwa ọbara ofu mkpụrụ nwa nwaanyị isi ikpe were ka gị mkpa ị ga-aya ihe maka ndụ gị. Ị ga-aya ihe maka ndụ gị. Obi okwekwara n'ụmụ. Obi okwekwara n'ụmụ. Mba. Soro ada nwanyị ya nọrọ ebe ahụ ya na-akpọ mama. Mama! Ya na-akpọ mama. Obiọma na-emetụ m. Kemgbe echi gara aga jikwe n'anya nnụhụkwa ihe m na ahụ maka echi na mmadụ ga-asị Emmanuel na ya mpakwu ga-agachi ike na-ekwe na ya nga ihe m na-agwagwagwakwa na ugbu a. Papa, ị na-adụ anyị ọdụ si anyị nwee okwukwe kwere na Chineke onye mazuru ihe niile. Ndụmọdụ ị na-adụ anyị bara anyị uru ọbụladị mgbe nne na nna anyị na-anụkwaghị. Biko ọ bụ eziokwu papa, anyị niile ma ọnọdụ ịnọ ma nwee okwukwe chekwube na Chukwu ọ ga-azọpụta gị. Ụmụnne m na Chukwu, emejuru m Chukwu, ọ ya ka o ji na-enye m ọpịpịa.
Ọpịpịakwa. Ị na-agwa m na Chineke na-ewere ụtalị okoboko ha ogologo te na-amaghị n'azụ. Nwem. Makani. Ị gaghị aghọta nwa m. Enwere m mkpughe. Chukwu kpugherele m si na Stanley na ndị ọzọ nọ na nsogbu. Ọ sị na ọ bụla dị na Stanley ha ọwụ ha ga-azọpụta ụmụ eze. Ekwuru m ekwu mana m na-esi okwu Emmanuel na-enweghị wit ugbo ọ pụtara ihe. Ekwuru m ekwu na ụmụaka nnu buru dupụga ihe nnu dugara ha suicide mission ha ga-ebe nwem. Lenanụ mana echekwa m si Obinna ihe Chineke ọ na-acha n'isi nke na ọ ga-eso na ndị ga-azọpụta ụmụ eze ka ezi ihe m na-anụzi ugbu a. Nwa m nta Emmanuel. Lekwe m agwakwago chere ka ịhụ ote m nọ na ha ụmụ onye iwe ọkụ ana enwere m single bone akwa nga eziokwu ị na-ahụkwa ihe n'ihu ahụtakwala m ya. Lekwe jidekwe ka abụrakwa ọgwụ gị ga-enwe fọrọ yo. Ele ka isi lechaa m anya Emmanuel dị ka m ne ị hụrụ gị na Chineke nna akpawụla eruro nna akpa nnụ kpaga nna akpa ya n'otule m piom nna ga-agwa m nnụ kpacha nna bịa gwapụ m. Lekwe m akwụkwọ gị ga-akwago akwụkwọ Chineke gị na-akpara ka asị ya ngị hụrụ m ụkwụ m aka ma o tere m ihe niile isi me nwoke ke nọkwa n'ime. Ị na-ekpu Emmanuel ugbu a mgba ka m jikere gị. Emmanuel ọ gara skuul ọ gụrụ ụlọ akwụkwọ ọhụrụ ụzọ na-echaga skuul ma afọ ịba n'ime amamotere ya akwụkwọ oziọma. Ele ka isi lechaa m anya m gwụrụ onye ị ga-edupụga ka ị ga kparịa m ndị mmadụ tia ọchị Emmanuel ịma prichiri eme Emmanuel ịma aka eme mpale makwa gị ọ dị ka nke ka ọ metụla gị n'isi kwe mana papa ukwu ike na-agwa okwu enyi ya marakwa ogwe ọ mama sọ ọwụ ya ọwụ ka ọ mara ka nnụ mara agwa m na puku gị otu ahụ ama agwa ya na legbo maka ihe m na-ekwu ihe na maka echi o bikos ihe nnume gị agapụ nwoke ịbụ na ihu m ebe ahụ ọwụ Igbo gesef gọzọte m na papa ndewo abịara nka mfụ gị ọmụ gị na-atụrụ asị ihe ọwụla gbasara m na-agwa m na Chidimma nọ nso na ọ nọ ebe a ndị agha mgba ọ nọ ebe ahụ Chidimma nọ ya Chidimma Chidimma lele na m na-adụ isi amaghị ebe ọ nọ ọ nọrọ ya Chidimma nọ ya gee ntị Chidimma ebe na ebe ọbụla ị nọ ama m na ị nọ nga ị na-anụ ihe m na-ekwu naanị abalị anọ ka m nyere gị ka ị bute onwe gị n'oche n'ala eze m ma ọ wụghị otu a m were isi nwanne gị mee mmemme ndị agha pụta na ya Amaka!